Anwụchikọgo ndị karịrị mmadụ 50 n'ọnụọgụ maka ịda iwu gburugburu Anambra steeti. Ndị ahụ anwụchikọrọ bụ ndị ekpekwara ikpe n'ụlọ ikpe majie dị n'Ọka nakwa ụlọ ikpe ngagharị ndị ọzọ dịgasị n'akụkụ Ọka dị iche iche. Onye nta aka n'ihe metụtara gburugburu bụ Blessing Uchendu wetara akụkọ n'ihe eji wee nwụchikọ ndị ahụ bụ n'ihi na a nupụrụ isi n'isonye na amụma mkpocha na nzacha ọbịa n'ọnwa emere na steeti a n'ọnwa bụ Nọvemba. Gere akụkọ ya n'uju. Ndị ahụ ikpe mara bụ ndị nke a gwara ego ha ga-akwụ ma onye ha ọlụ ndị dịgasị iche iche ha ga-alụ. Mkpocha na nzacha nke ọnwa Nọvemba bụ nke pụtakasịrị ife ọfụma ebe afịa dị iche iche ebe ụgbọala na-anọ ya nakwazi ụlọ afịa ndị ọzọ dịgasị iche iche bụ ndị nke sonyere na ya. Dịka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu ka onye ọchịchị nchere oge nke Ọka South bụ Maazị Tangod Anago kwuru na oge ineghara okirikiri anya agago ma kwukwazịa na ọ bụ ndị Anambra na okilikili ebe a ka a ga-ejide n'ihe gbasara okirikiri ha. Maazị Anago gakwa n'iru wee kwue na ọganiru enweta na mkpocha na nzacha nke ọnwa a bụ site n'atụtụ ọma aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo wepụtara iji wee mee ka ndị mmadụ na-esonyesi ike n'ihe gbasara idobe gburugburu ha ọcha. Ọtụtụ ndị sonyere na ya bụ mkpocha na nzacha nke ọnwa nke gụnyere Maazị Victor Okeke, Dọkịnta Emmanuel Chukwuemeka, onye nke si Alliance for Progressive and Sustainable Environment, Coordinator nke steeti a na African Cleanup Initiative bụ Fumilayo Adeniyi, onye isi ndị NYSC Michael Kelvin ya nakwazi Oriakụ Ngozi Nzekwe toro atụmatụ aka na-achị steeti a wepụtara n'ichekwaba okirikiri ma dụkwazịa ndị Anambra ka ha gbaa mbọ na-esonyesi ike na ya iji wee mee ka Anambra dị mma. Ọtụtụ ndị na ndị dara iwu mkpocha na nzacha nke gụnyere Maazị Chukwunonsonwuzo nakwa Chinedu Okoli bụ ndị nke rịọrọ ka emere ha ebere ma tokwazịa aka na-acha n'ọlụ ụmụ na-alụsi ike ịfụ na enwere okirikiri dị ọcha. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.